African Suprata, and the Sabbath in a belly. Nah, Jesus. Iki getting over Jesus. Nine any go to the again. But sitting a back and move taking what is a mean anywhere. Bagaran lehian take us a bag and they make that. Equanek, Quayanam, stop that. Ekanana Marie to tell a gracio, step no one again. Eating watching the titi pronina, all the atingos want from it to Jesus. It will drive on the dial. Oh, to the green and one a monster. Oh, to the green and one a monster. I am a guy in a one wine. Oya why people no na ruriani. Ya mere eshe why na Chineke. Chineke dị mgbe ebi. Anyị bụ morugi, anyị adana no kusta ni ukruchia. Anyị na-ebute omegre na ebingi ngodi ugbo Chukwu ọma. Anyị na-ekele gị n'ihi na ịdịrị anyị mma. Onye kwesịrị ndị etụkwasị obi onye ezi omume. Onye okwu ya niile bụ na mmalite na ọgwụgwụ isi iyi nke ndụ. Ọgaranya gada dike na dị mkpa n'ọkwa agha. Echeta obi esi ka ọkpọkụrụ ozuru ike eze na-ekpesiara ọgwụ. Ọmụmmụ zuru ahụ. Onye mkpọ na onye ikpeazụ. Onye nọ n'otu ka ọ nọ. Ọ nọ nso elu aka. O kwere mkpa mee mkpa. Agbanwe. Anyị ekele gị taa. Anyị bụ ụmụ na-aga n'ezikọ ụlọ na mmadụ n'anya. Anyị na-eji n'ugwu na ndịda wee zụkọ ọnụ n'ekiti mberezi anyị n'ụbọchị taa. N'oge mbụ anyị na-eme ụdị ihe n'oge mbụ mgbe anyị nwe ụmụntị nne anyị na-akpọ anyị na-abịa nga anyị amaghị ihe a na-eme anyị bịa anyị erie nwụọ anyị ala mana ọ gbara ghara ikwu ụmụaka si nọkọta cheta na a ga-eme ụdị ihe ọzọ ewere nsị Chineke ịdị ukwuu ihe a na-akọ nga ọ dị Lazarus ohi ụzọ amụchisi ụmụ ya n'aha Jizọs. Anyị ezukọla ọnụ anyị si n'ugwu anyị si na ndịda anyị si ebe niile dị iche iche were bịa ụmụ na ụmụ ndị ọgọ ndị enyi ikwu na ibe anyị ezoro n'uhuruchi Chukwu anyị na-asị gị ihe anyị gara ime nga Chukwu ọma nke ugodi mbido onye Nnewi isi obido udu afọ ọzọ anyị ga-eme ya karịa ka m mere n'ime afọ n'aha Jizọs. Nna anyị biko bịa n'ire anyị n'isi ocho n'ire anyị n'ọdụ ocho ekpere gị ihe anyị ga-eme nga bụrụ ihe ọgba aghara maka ọ bụrụ ihe nwanne na nwanne obiọma na ụtọ ya ka anyị na-ayọ gị ka anyị mee Chukwu biko ihe niile nke a ga-eme nga n'ụbọchị taa gọziere anyị ya ma oche anyị ga-ata nga ma ihe anyị ga-eri ma ihe ọnwa anyị na biko gọzie ya ka anyị rie ya ka anyị ṅụọ ya ka anyị nweta obiọma anyị fetara mmiri ezi mmadụ n'anya obiọma ka anyị jiri keta na ndọma na mmiri ezi mmadụ n'anya ọ ihe anyị ji laba eji anyị n'otu n'otu ọ ihe anyị jela n'ezinụlọ anyị n'otu nka ndụ ọmụ nwoke ọmụ nwaanyị ekpere ka ọkpa anyị n'aha Jizọs. Anyị ga-anọ ruo maka ruo ezinụlọ anyị niile bịara nga ha ncha niile anyị ga-adị mma n'aha Jizọs. Ụmụ anyị anyị ga-ahụ ha ga-ahụ anyị ga-agụcha ha tụrụ anyị nna anyị biko arịọ ka nna arịọ bụ ana m abara gị mbụ ana m etiri gị iwu ite anyị yọba anyị ga-ayọta anyị chọma na anyị ga-achọta anyị kpọọ aka na ị ga-emeghere anyị na biko n'ọnụ ụzọ obi ụlọ gị ka anyị na-akpọ aka n'uhuruchi na-esi gị mezuoro anyị biko ma ndị anyị nwayọ ma ndị anyị gara nwayọ mee ka anyị ncha dịrị n'ebe ị nọ n'aha Jizọs Kraịst bụ onye nwa nna anyị ka ọ dị ire n'aha Jizọs ka ọ dị ire n'aha Jizọs ka ọ bụrụ anyị mee njem n'ezinụlọ n'aha Jizọs ka ọ bụrụ anyị kpuchie anyị n'ezinụlọ n'aha Jizọs enugbe arịọ ka anyị na-arịọ anyị anaghị abara anyị mgba n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndị be anyị biko no wajala ekpere m ga-ekpe o kpezikwala ha ncha ọ ya ọwụ abịa na mbere ezi mmadụ n'anya na ezike
aya wo oke ukwane onye ga-eme ọhụ ihe gara aga ngwa ihe dị mma ọkwa na-ayọsị unu biko nụ nabata na ekpere okpere ụmụ anabatago ya na-asị unu ebe ọbụla wụ ebe onye si ara na ụmụ abịa na ihe ndị bekee na-akpọ ya blood collection ebe anyị si na be mmadụ n'anya uru ọzọ ezi ọha ezikọ udo anọzie abịa lụọ ya ha esite na-emụrụ klaasị amụ oke na-amụzi ụmụ niile ahụ ha mụtara abịa leru anya m ihe niile ahụ ụmụ niile ha mụtara na ụmụ ha ọha nọ ya mana ihe dị n'ime bụ na ha bịaziri ụlọ ha sị na ha bịaziri ụlọ ohere agaghị ebe a so na-ayọ bikonu nwadị ala m ekpegula ekpere oge ebe ọwụ onye otiti unu ịhụrụ ya wee na-asị bikonu Chineke ga-agọzi unu n'ihu gọzi unu n'azụ ihe ọbụla awụ ihe unu hapụrụ were bịa ebe a unu lọọ unu ga-ahụkwa ụmụ unu ihe ọbụla ha tiri aka wụ ihe ziri ezi ha ga-eji gaa n'ihu onye nakpara ha ga-ata ahụhụ ọ ga na-agaziri ha ofuma n'ihu na azụ wee na-ayọkwunu bikonu onye ọbụla hụrụ ihe nwa ya na-eme gara dị ma ya kpọkwa nwa ahụ kụziere ya ọ dị ya mma ka nwa ahụ pụta n'ihi na bido uru ọzọ n'obodo bite na ụmụ obi dara mgbe anyị wu ụmụ ofeka mana na ụmụ obi dara mana ọwụ na ụmụ ofeka ka anyị siri kewara ihe niile ndị a Ezike na m tiri n'ahịa ya ofuma ọwụ ezigbo mmadụ anọzie Ezike anọzie wee ezigbo mmadụ ndị mbere ezi anyị wee rukwa echi ahụbeghị m onye ihe ọjọọ n'ime anyị na-ayọkwara Chukwu ya ewepụta onye ga-emebisi mbere ezi anyị biko were na okwu ndị a na ama akọzi ihe niile ndị a ka nna ya Chukwu ya meziere anyị si n'aha Kraịst onye nwe anyị. Thank you very much. Yes.